ụtụtụ ọma ụmụ ọdịnala Igbo. Aka m bụkwa onye nke gị Eze-Ana Ugochi tubelu. A sị nka chi tata bụ nkwọ kpọtara anyị ihe ọma. Anyị ga-ejere obodo na-arụ obodo. A sị m onye chụwa anyị ya daa. A sị m ihe ọma dị n'elu ya dara anyị n'ala, ọ dị n'ala ya pụoro anyị ome. A sị m na akakaka anyị ama anyị, jijiji anyị ama anyị. A sị m onye fụrụ anyị lụta nwa ya nwụrụ anwụ na ọzọ ya anwụ. A sị m onye sị na akwụ anya ma acha mpama ya bara nke ya. A sị m ebe bere ugo bere nke si ibi ebere ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe nkukwa ya. A sị m ndị ichie ga-agọzi ndị na-agọzi anyị ma kwuru ndị na-ekwuru anyị. A sị m ihe anyị ga-eri bịa ihe eri ya bịakwana ise. Abụ m onye nke gị Ugochi tubelu Eze-Ana, ma wee kpọọ m Eze-Ana Ugochi tubelu Oraifite NWA Adama anyị na-akpụ alụ. Abụ m nnukwu onye mgbasa ozi ọdịnala Igbo, bụrụkwa nnukwu onye nchụaja na Ugochi tubelu Odinana temple nke dị na Oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Ihe m bịara ịkọwa n'ụbọchị taata bụ ihe onye Igbo ọbụla kwesịrị ịma, na ihe ị kwesịrị ịma, na ihe ijiri kwesịrị iji aka gị wee na-eme dịka onye ọdịnala Igbo. Part 2 ụbọchị gara aga yesterday ka m kọwalụ gbasara part 1 ya. So ọ bụrụ na ị na-ebere ya part 1 akaba ahụ ya na-ene ya ka ị wee nwee ike ịkpa na wee kpa n'ọfọ. My mission is to help people live better life. A sị na anyị na-aga ọfọ maka ndị enyi anyị dị iche iche, ndị niile na-egburu mmụọ anyị ji alụ ọrụ n'Ugochi tubelu Odinana temple anụ, anyị na-agọrọ ha ọfọ. Na-agụkwazi ọfọ maka ndị enyi m niile, ndị niile kụrụ mba n'Ugochi tubelu Odinana temple. Na-agụkwazi ọfọ n'isi ndị niile ndị na-agụ ọfọ for 21 days m kwuru ka a na-agọ na-eche ihu na isi. Wee na-ayọ mmụọ niile na ka ha keta oke na aja niile na ọfọ niile a na-agọ n'Ugochi tubelu Odinana temple every day. Na-agụkwazi ọfọ n'ebe ọ pụrụ iche n'isi ndị niile na-abụ ha dị necha ihe onyonyo anyị ha tụsara ya ndị ọzọ, ka ife ha nụrụ na ife ha fụrụ ka ndị ọzọ sokwa wee fụrụ. Ihe dị ka isiokwu n'ụbọchị taa bụ step by step what you must know about ọdịnala Igbo. Ihe m chọrọ ịkọwa n'ụbọchị taata bụ etu mmadụ ekwuo na m ka a na-esi etinye an altar, especially ọ bụrụ na ị nọrọ n'ala Igbo ka ndị one set of people, ma ọ bụ ndị nọ n'anị mmadụ n'ugwu Hausa ma ọ bụ ebe ndị ọzọ abụrụ n'ala Igbo na be nnafa, ndị pụrụ ọrụ oyibo, ma ọ bụ onye nọ na be nna ya ma n'ụlọ abalị ya, ka ihe kwesịrị ime. Mana maka ndị ụlọ balụ na tama na ọdịnala Igbo na ihe mbụ na mbụ ihe eme na ngwurube nna gị bụ ọ bụrụ na egbu nwoke ime ihe a na-akpọ ịdọ ana ngwuru. Ịdọ ana ngwuru bụ ogilisi ka a na-eji wee mee ya. Ọ bụrụ na ị mara anyị ya, ịchọọ dibịa ya enyere gị aka wee dụọ ana ngwurube nna gị. Ọ n'ebe a ka ị ga-anọ wee na-agwa ana okwu, maka na ana bụ isi mmụọ. Ghọtara ya? Ana bụ isi mmụọ, maka na mmụọ ọbụla ma ọ bụ ihe ọbụla na-emerụ na ọ na-ana ka ọ na-eme. Dibịa na-agwọ ọgwụ ọjọọ imegide mmadụ na ana ka ọ na-azụ ụkwụ. Ndị ajọ mmadụ na ana ka ha na-azụ ụkwụ. Ndị ajọ mmụọ na-anapụ na-abịakwu na ana mee ihe dị na ana. Ndị ezigbo mmadụ na-agakwu na ana. So na ana bụ isi ihe niile. Maka ihe ịdọ ana ngwuru ebe ị ga-anọ wee na-agwa ana okwu. Ihe dị ka ọ dị dapụtara gị, were ọjị na mmanya na nzu na edo dobe n'ebe ị dọrọ ana wee jegodoro ana ka na gbara ha osiarị. Onye abụta na gburugburu ndị mmadụ na-agwa ndị mma maka nsọ ana, maka na ana na-egbu mmadụ. Ma imegide ihe mejuo ana, ebee ka ị ya agbajesi? Ịdọ ana ngwuru, ịdọcha ana ngwuru, mana nke mbụ na mbụ na ihe abụgo marụgoro onye bụ chi gị, kpọtuo chi onye ụwa gị. Na ọ dị very important, maka na chi bụ ụzọ, chi ji oke. Imechaa nke a, ịdọ ana ngwuru, ịdọcha ana ngwuru, ịdọ ezumezu ndị ichie
ebe ị ga-anọ wee na-communicate to your ancestors. Ancestors mmadụ dị very important, maka na ọ bụgoro ndị ụka ọbịa ndị Juu ha ejuru ancestors ha egwu egwu. Ekwuru m ụbọchị gara aga etu Jizọs si wee gụọ lineage back to trace to agbụrụ David, wee gwakwa etu ụmụ Israel si abụ ha jekwa ikwu ha na-etresi na ha ụmụ Abraham. Kenezi kpata na gị wawe onye Igbo ama ekweta wee recognize ya ancestors. Wee gwa gị na ọ dị mkpa na ị ga-recognize ya ancestors, kụziere ụmụ gị na ancestors mmadụ bara nnukwu uru, na mmadụ ga-recognize ya ancestors ya, na-agọpụrụ ha ọfọ, na-ayọkwazi ha enyemaka. Etu a ndị ụka si wee sị gị na-akpọ sent onye nwa sent onye nwa, na-akpọ ancestors ndị ọzọ si ha yọbara gị ayịyọ. Mana ọ bụrụ na ị refuse ime nke a, ịkụziri ụmụ gị na ike dị n'ọdịnala, ana m achọ ịgwa gị na time to come ụmụ gị ga-akpọ gị ya ancestors, that is ndị ụmụ gị ịmụta taa ga-akpọ gị demon. Ịghọtara ya? Maka na ọ bụrụ na ị jụ na ịma agbọ ya ancestors, demonize ya ancestors, ihe ga-eme n'obodo na time will come your children will demonize you too, because ha agbakwu na-ewe evo despite the effort na mbọ ị na-agba taa ka ọ dịrị ha mma. Nke bụ eziokwu na ọdịnala Igbo na nne ọbụla na-aga ọfọ ka ụmụ ya kịa. Onwero nna ya akpacha anya sị ka o mee ihe ọjọọ n'ebe ụmụ ya nọ. Ịghọtara ya? So mana mbọ ị na-agba taa, ọ bụrụ na ị kpọtara ụmụ gị n'ọdịnala, kụwara ha uru mmadụ ịkpọ ndị ancestors ya oku, etu ndị ụka si asị gị kpọwa sent onye nwa sent onye nwa bụ ancestor mmadụ, na-etu akwa ụmụ gị esi wee kpọ na ya gị n'oge nke gị. Maka na o rufuru ka eji mbazụ wee na-enye oru ibie ma na-etu ọ ya dị ya. So ihe na-achọ ịkụwarụ gị na our ancestors abụrụ evil. Ọ ndị nna nna anyị, ọ ha nwa na decision making na-ayọtara anyị ayịyọ. Ịghọtara ya? Ịmara etu o si abụ na mmadụ asị na ịma mmadụ amaka, etu a ka ịma mmụọ si wee ma nnukwute mma. So ihe na-achọ ịkụwarụ gị mee ka ụmụ mara maka ya na ndị ọzọ ejiro nke ha egwu egwu, na ihe na-esi na nke onye akarịa, na ị kwesịrị ndị anyị nwere na mmụọ ọha ka ị ga na-ebeku n'oge mkpa, na-asị ha tinyere gị aka. Nke a bụ ofu. Nke ịbụọ m chọrọ ịkọwarụ gị bụ na imechaa nke anwa, ị nene ma ngwurube nna gị ebe emebiri ọdụ ọmụmụ. O nwere ọtụtụ ngwuru dị iche iche ndị nna nna bekuru the entities of powers. Ihe niile abụ ihe ha mere n'obi aṅụrị maka ọdịmma nke generation unborn, wee kpọtuo entities of powers ka ọ bịa na-echekwara ha ngwuru. Lotakwa maka gị nwe onye a na-eje agwa gị na-akpọtọ gị na-asị na ndị nna nna gị obodo evo ikwelu. Nke bụ eziokwu na ụfọdụ ihe ndị a emegasịrị na ngwuru dị iche iche bụ ihe mere 100, 200, 300, 500 years ago. Ị makwara ndị ụka ọbịa ka over 100 years ka a ka celebrate, ka ị gosi ịghọta ihe a na-agwa gị. N'oge a na-agwa gị oge onwere ihe dị ka civilization, enwero lawyer, enwero judge. Ihe a na-eme oge a survival of the fittest. So ndị nna nna ụfọdụ ka a na-emekpa ahụ maka na ha wee ofu nwa, ụfọdụ bụ na ha pelu mpe, a wee kpọtuo entities of powers ka o chekwa onye na ezinụlọ ya. Wee nwezi ọgbụgba ndụ entities of powers na ha ga na-echukwa ha. O nwere obodo dị iche iche nwere ụbọchị eji ama afịa ọlụ, nwa ụbọchị eji eme agwụ, nwa ụbọchị eji eme mmemme dị iche iche ọdịnala. Ụbọchị dị etu a ụfọdụ ndị nna anyị ji echukwa mmụọ dị etu a ha nwesịrị na ngwuru dị iche iche. Mana ndị ụka ọbịa bịazi wee mee ndị be anyị ha wee kwụsịzie ipe attention to those ọgbụgba ndụ ahụ enwere, o wee na-enye nsogbu. Ana m achọ ịkọkwa na ụmụ Izrel nwekwara ọgbụgba ndụ nke ha nwekwara utu Chukwu okike abịa ma oge ha build Ark of Covenant. Gịnị ewe ọgbụgba ndụ? Ọgbụgba ndụ bụ chi ha na ụbọchị dị etu a ka ha ga-eji na-achụrụ ha aja inye ekene, na ị ga na-echekwa ya, na ha ga na-asọkwara nsọ dị etu a. Kpata na ụmụ Izrel ije na igbo ọgbụgba ndụ anwa 10 commandments dị n'ime. Kpatara na ọdịnala Igbo enwere nsọ n'ala Igbo. Ihe niile awa ọgbụgba ndụ ndị nna nna anyị ha nwere, n'ime ezu ori, n'ime eme nka, n'ime eme nka. Dịanụ ka i wee keta oke na nchekwa na ọgbụgba ndụ anwa enwere ihe dị na ngwuru. Ụfọdụ famili ji ekpọta ofu ofeke o memebisie ihe ndị a. So ihe ị ga-eme ị ga-eji nwaanyị na-rebuild those things emebiri emebi. Mgbe ị na-rebuild ya, ị na-rebuild those things, ị na-agwa ha na-ayọ mgbaghara maka mmeta emetọrọ ihe ọdịnala dị na ngwurube nna gị. Then nwezie egbo ị ga-eji wee na-aga ọfọ, wee mechaa nke a wee gwa gị then maka ndị
nọ naanị mmadụ enwewuru altar, enwewuru ike ibuild altar. Ihe ị ga-eme bụ remember to face east. Na ọ bụrụ na ihe enwewe ike ibuild altar gị, ị na-eche ihu na east. Etu ị ga-esi mata ebe bụ east bụ na ịpụta n'ilo, ị mara ebe anwụ si achata n'ụtụtụ. Then ị batazie na ya ime room. 4 corners of your room, one side must face east. Na no side ya face east ya ka ị ga na-eche ihu were na-ekwu okwu bi okwu. Mgbe kwuo okwu maka ndị build altar, etu a ga-esi build altar, jee chọọ vidio m ebe m mere nkọwara gbasara etu ị ga-esi wee jiri nzu wee erect ya altar, wee set the altar, wee kwuo na altar ka ị na-erect ya altar. Debe ya na be gị. Ọ ga-eme gị the attract radiation and ụfọdụ niile anyị na-agọ n'Ugochi na temple. Nke a wofu. Nke ịbụa, echefukwana ị na-eyuzu ose ọjị wee na-ajụcha ahụ. Echefukwana ị na-etinye ose ọjị mkpụrụ ịnọ na mmiri maọbụ ịsa na mmiri na ịchọ ịwụ ahụ. Ị na-awụ mgbe ị na-akwọ mmiri na ahụ, ị sị na-awụchapụ ụchụ mmụọ na ụchụ mmadụ. Akwụkwọ ndị iwu onye ya enwetawo ogirisi, ị nwekwara ike iji akwụkwọ ogirisi tinye na mmiri, mkpụrụ ịnọ tinye na mmiri. Mgbe ị na-ekwu okwu ị na-amarị ya, ị ga-emegide ya ọ dịzie mmiri apụtaba na ya. Metụ ya na mmiri iji asa ahụ. Ogirisi na-enye aka ewetapụ some negative energy, minor negative energy. Now, nke a bụ ihe ị ga na-eme. All those things will use of sacramentals. Ọ bụrụ ndị ụka, sọ ndị ụka nwere sacramental. N'ọdịnala Igbo anyị nwere uzu, anyị nwere edo, anyị nwere ose ọjị, anyị nwere akwụkwọ ogirisi, anyị nwere akwụkwọ dị iche iche eji ajụcha. Ịmakwa na ọ bụrụ na ị nọ na be gị bụrụ ihe ị kwesịrị ịma, ị bụrụ onye na-adọ oge ọbụla ị na-alọ nlọ. Onwe ndị na-adọkịta na-asị na ha na-alọ kasị nlọ. Ị bụrụ onye na-alọ ajọ nlọ mana nlọ ga-adị eme, ịma na nlọ ga-enwere weight. Like mụ adị m alọ nlọ ihe ọbụla nlọrụ na nlọ once in a while. Then ịma na nlọ anwa mpụta ụtụtụ cheta nlọ anwa, ịma na ihe ngosi and ọ ga-eme within few months. Ụfọdụ ga-eme within days, ụfọdụ eme highest months ome. Ịghọtara ya? Then ma ọ na m nọ nwee ihe a na-agbọ like trance or dozing off, just a little bit sleep, then a egosi m ihe. Then mana ị bụrụ onye na-alọ ga-eri nlọ, and nlọ ga-adị enwe isi, ọ dị enwe ọdụ, and nlọ ga-adị eme. Mgbe ụfọdụ o nwere ike iwu negative energy around you. Ozugbo ogirisi wee na-asa, akwụkwọ ogirisi wee na-asa ahụ, nwekwa ike iji mee asponge, wee ihe eme a sponge. After ka ịsasara nchara ahụ gị, ime a sponge wee chichapụ, ị na-ekwubi okwu na-echichapụ ụtụ mmadụ ma ọ bụ itinye ose ọjị. Echefukwana, ọ bụrụ na gị na onye ọ dị ka ọ dị mee ka ihe ụfọdụ, i were ose ọjị wee jụchaa ahụ gị. Ihe ị ga-eme ijekọta akwụkwọ ogirisi nwere ike inwe like 3 or 5 leaves na ya. I were ya wee pịachaa be gị, because ọ dị possible na o nwere ike negative energy awụ na stockpile go ya room na-emezi ahụ ụla, those negative energy a na-play back. Ihe ị ga-eme bụ i were eme ka iji ekochasị cobweb dị na be gị. I wetuo ya werekwa ya mee ka ị na-aza ụlọ uche akwụkwọ ogirisi ahụ iji sị ị na-azapụ ihe ọjọọ niile, ọ dị negative energy. Ihe ndị a bụ ihe ị kwesịrị imegburu onwe gị. Nke ọzọ, imesịa ya i were akwụkwọ this alligator pepper, then mkpụrụ ịnọ tụsa na ya 4 corners of your room. Ọ ga na-enye aka na-ewepụ all the negative energy, those minor ones. Mana ọ bụkwa na imere arụ, ya agbakwa arụ. Those ogirisi ma ọ bụ ncha ọchụ ma whatever cannot remove when he committed abomination. Ịghọtara ya? Mana all those negative energy mmadụ na-enweta through association, ma onye na mmadụ imekọ ihe ma ọ bụ base of the same feather flows together. All those minor ị na-enweta. Onye batara na mgbe gboo na mmadụ jechaa ahịa bata, o were mmiri saa aka na ụkwụ ya. Because of ndị Juu ka na-eme ya. A na-akpọ ha ndị Farisii, ha eji mmiri saa aka na ụkwụ ha ma ụkwụ ha. So nke a bụ so ụmụ ihe niile ahụ ihe ị kwesịrị ịma. Then erect ya an altar. Then ihe ọzọ ị ga-eme ewu nwee mgbe iji abịa ekwubi okwu. Agwara m ụnụ wee sịrị na early morning bụ oge eji ekpe ile ọma, from a minute after 12 a.m. to 11 before 12 noon. That is morning time. It can appeal for anything or yaw for anything. Mana in the afternoon to evening, go for war. Ma ọ wee gba ụgwọ.
then n'oge ụtụtụ anwa choose time of your choice. Bido na AM anwa niile, choose any particular time ga-adị suitable for you for 21 days. That 21 days ihe ị ga na-eme oru agwa time anwa inwe ike set alarm na phone gị, oru n'oge a ibinye ịsa ihu gị, were ose ọjị bunye n'ọnụ, ịkwakwa ndị gị na ha so na-ebiakwa taa. Agwa m ọnụ wee sị gị nwee 3 prayer point, 1 or 2 or 3 mass ị ga-edebe na ya altar ị ga-eji na-ekwubi for that 21 days. Gwa na ihe dị etu a ka ị chọrọ. Then gwa ya etu ị ga-esi wee bụrụ na ikwupicha okwu. After that 21 days you born what that particular prayer request fopia n'ikuku ọ ihe m kwuru. Then wee gwa ya etu ị ga-esi wee na-emie gị na-emie na ọ dị very effective. You have worked for many and it work for you. Ọ bụrụ na ị nwere ego eji alụ ọrụ wee put time ka mmadụ ofu atụ uru ihe abalị. O nwere ofu akụkọ akọrọ anyị na ndị ụka ọbịa wee na-akọrọ anyị na o nwere nwoke a na-akpọ onye ọkaikpe na o nwere nwaanyị a na-achọ ịnara okie. Nwaanyị a wee bụrụ na nwaanyị a na-eme oge ọbụla ọ bịakwute nwoke a na-asị ya biko ya ji ekpepụta ya. Nwoke asị na ya ekpepụta na ị nwere ego na iru ọdụ dị caliber of ndị na-agbụ ya ka o ji ekpepụta ha n'ikpe. O wee bụrụ na ọ na-eme ego ọbụla ọ bịa na geeti nwoke wee nọrọ, nwoke wee si kpebie one day sị ọ bụrụ na mee si na ma enyere nwaanyị aka na ọ ga na-abịa edi stọpụ m. Nwoke wee kpebie na ọ ga-eje kpepụta ya, nwoke wee mechaa je kpepụta ya n'ụlọ ikpe. Etu a ka ọ dị gị na mmụọ n'aka agba. Echikwa ịbịakwa nwanne echi ịbịakwa ya na-akpa consistency. Ị na-eme ọ na-adị very effective. Before you know it, they will decide to help you. Nke ọzọkwa ahụ na depending on ihe ị na-ayọ maka ya, enwere nke ị nwere ike ime ịga ọfọ for 7 hours. 7 hours ị nwere ike sị na ịga ọfọ wee ebido 5 AM in the morning. Ọkwọ 5 AM ịbịa ga ọfọ, ọgwọ 6 AM ịbịa ga ọfọ. Imeri ndị na-eche ime nke a. Ịga ọfọ na 5 AM, ịga na 6 AM, ịga na 7 AM, ịga na 8 AM, ịga na 9 AM. Ịga na 10, ịga na 11. After 11 ọ complete go 7 hours. Then ịbịa mechie ịga ọfọ gị. It must be in quiet place. Nke ọzọ echefukwala create quiet time for your spiritual exercise and meditation. Time ọ ga-abụ ịgosi ọfọ isi ndị gị na ha so n'ikwetagokwa na ị na-achịkwutego n'ọdịnala ha bigo ha nyere gị aka ebe ọ bụla ị metọrọ ha gbaghara gị ma ha duziere gị ụzọ mee ka ị pụta ihe. Ị mara ọchịchị obi gị anyị gwa ha imesịa ijụọ ha kere ihe ị chọrọ ha chọrọ ka ị mee. Listen to your inner being. Ị na-eme gradually ịfụ na ya spiritual ya intuition ga-ebido lụgba ọlụ. O nwere mmụọ dị n'ime mmadụ na-agwa mmadụ okwu, obido gwa okwu and ị na-ebido na-ebelieve ya bụ mmụọ anwa ọ dịwa more louder and clearer. Ịghọtara ya? So all he kwesịrị ide eme wepụta time for that meditation. Emesịa in quiet hour, listen to your inner being. O nwere ndị ara enwe time ihe a nọ wụsọ ịgwa mmụọ ihe ha chọrọ, ha ma egezi ntị ka mmụọ gwa ha ihe mmụọ chọrọ n'ebe ha nọ. So during the time of this quiet time, listen to your inner being. Ị ga na-afụ na okwu gara abatago n'ime and ibido mewe okwu ahụ apply, ịfụ na ọ ga na-eyiri positive result. Then gradually you develop spiritual consciousness. Apply this method. It have helped many and it will help you. Achọrọ m ka bido atọ ogologo too much. Onwe ajụjụ ọbụla ị nwere n'ihe a nkụziri taa na step by step ihe ị kwesịrị ịma dịka onye ọdịnala. Echefukwana ịda aga ọfọ ịpụta ụtụtụ ọbụla ikwubi okwu ihe ị chọrọ ka o mee. Tụọrụ ndị chi na ndị ichie na ezumezu ngwụ mmanya ọgwụgwọ na anatais nwere ihe o mere tupu ya nwakpọm tụchara ha nkwa ịgwa ha nakwa ebe ị na-eje. Ijechekwa bata ịbịa gwa ha na ijechego bata n'ihe ijere na ọ dị successful ma ọ na ịnwetachọrọ etu isi wee chọọ ma ọ bụ na ị nwetara ya ikene ha na nke ha mere maka na ekene nwaanyị na-agwa akịdị ike adị agwọta ọzọ. Onwe ajụjụ ị nwere sendelu message 0805 7837672. Eze-Ana Ugochi tubelu bụ afa m. Onwe ajụjụ ọ na sendelu message aga m enyere gị aka. Ya gazie.